ọgbakọ omebe iwu nke Anambra steeti agago n'ihu wee binye aka na ya bụ amụma iwu gbara aka maka ịhazigharị ọrụ n'okpuru ọchịchị ime obodo na Anambra steeti nke afọ a. Ndị ụlọ ọgbakọ omebe iwu steeti a bụ ụnyaahụ oge ha nọ na nzukọ ha n'Ọka ka ha mere nke a site na mweta ewetara ya bụ akwụkwọ n'iru ha site n'aka otu kọmitii n'ụlọ ọgbakọ omebe iwu ahụ n'ahụ maka okpuru ọchịchị ime obodo na echichi nakwazi otu kọmitii n'ahụ maka ikpe nkwụmọtọ ka onye ọrụ anyị bụ Emmanuel Chigbata kọchapụrụ gị akụkọ a. Kwupụta okwu n'ụlọ ọrụ omeiwu siri kọwaa bụ Right Honorable Somtochukwu Udeze. O mere ka amata na ya bụ amụma iwu bụ nke na-egosipụta nke ọma etu ikikere ndị isi okpuru ọchịchị nakwa councilors nọ na ya bụ okpuru ọchịchị nakwa etu ha na gọọmenti steeti a ga-esi na-arụkọ ọrụ ọnụ. O mekwara ka amata na ọtụtụ ngalaba bụ ndị nkụzi na-akụziri ndị ahụike praịma, Anambra State Universal Basic Education Board, Local Government Service Commission nakwa Pension Board bụ ebe gọọmenti steeti a na okpuru ọchịchị dịgasị iche iche ga-arụkọ ọrụ ọnụ ịfụ na ọnọdụ gbasara ọchịchị okpuru ọchịchị bụ nke na-aga nke ọma site n'ụlọ ọrụ omeiwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.